Ndị be anyị, ụbọchị nke tata, inu anyị atụ inu na-asị na osisi chọọ ndụ, o puo n'okwu alụsị. Osisi chọọ ndụ, puo n'okwu alụsị. Ma tupu m aga n'ihu, nwanne na nwanne m nwoke na nwanne m nwaanyị na-ege m ntị, biko tụsara m inu a, share, subscribe ma like ya. Biko share, subscribe ma like ya. Ife m ji na-atụ inu Igbo nwa ahụ ka ụmụ Igbo wee marụkwa inu Igbo ma na-atụ inu Igbo, ma marụkwa etu esi eti inu Igbo n'okwu. Biko share ma subscribe. Ana m ekenekwa unu na nke unu na-emebu eme unu na anwa. Ana m afịa otu m si akwado m na-echi ya na subscribe ma na like, mana achọ nke ife inu Igbo nwa gazuo ụwa niile. Biko share, subscribe ma like. Ka anyị na-echeghakwa azụ n'inu nke anyị tụrụ, inu na-asị na osisi chọọ ndụ, o puo n'okwu alụsị. Nke mbụ ka m wee nya anyị ma ife wu osisi. Osisi wụcha ụmụ osisi na osisi ogirisi, osisi.